Chai! Apa mbosanya di teta nora o botutu yao. Hey! Una makwana Simon Ekpa egbuola ndị egbuo. Hey! Simon Ekpa. Mbịa nọ aya na-eje eso gị nwayọ na-eso gị nwayọ. Anyị eche nọ na ewu ha na ya ma n'otu aka ide. Simon Ekpa. Chai! Chai! But if not no na here no we know the exposition she be tata no. We am all this while no. None of my people and just nail sogi like that, soft nail sogi like that. Eh? All this while DOS and netimpu I am no we DOS je timpu. We DOS netimpu we on every on agbaro. DOS man. No wonder they just say DOS is wise. DOS is wise. Anyama ho, onyama. All this while, ya na-eso gị nwayọ. Simon Ekpa. Hey! Eh? Nnamdi Kanu onye mere Onyendu si Simon n'oge wa bụ onye mere ha, but don't allow the Satan to enter you. Because mụ bụ Onyendu, ahụhụ m ya n'ime gị. Ihe bụ onye kwesịrị idu this freedom edutego m ya ebe ọ dị mma o ebe m eduteru ya oru ogo m ebe onye eru nke nwa emechazi ya maka na ọ dị maka afọ ị nwere mmụọ ihe niile eji enidere na ihe nwere nwa na ọ dị gị n'ime ma inwe ngabasị ma inwe ego mana anyị amaghị na onwe ihe DOS fụrụ DOS nwe ma ihe ọ na-ahụ na-apọịntị aka this Simon Ekpa biko na onye ọbụla buto biko mi na-eso autopilot tata biko nu ndị niile na-eso autopilot nwanyị autopilot tata unu nidere ịma ihe eziokwu. Onyendu si Simon, don't allow the demon to enter you, don't allow Satan to enter you. Yes, ọ eziokwu ama m n'oge nwa bụ onye nwe the swag gị onye kwesịrị mmụọ agbagoro m ama oge nwa kwesịrị ime ha mana don't allow the Satan to enter you. Hey Simon, it is not very smart. Very smart. I know so give why no. Imagine no many people are so give why. Eh? Fellow dear friends, bikono, oyabona, back on here because I need the ito why now. We need to get na hey, makwalande kela ya abo this while anyama ho. May I copy the more you look, the less you see. Eh? Onyendu for ya fupu ya na this man anakpọ Nnamdi Kanu. Yo! Hey! Ibu onye amụma Elijah. Ị na-ahụ ụzọ. Simon, yes, mmụọ Chineke agbagoro m ama. Ị nwere ihe niile nide. Oge nwa ma connection, contact, ego, ihe niile oge nwa bụ dị ngawasị. The courage, the readiness, the determination, yes. Mana ekwe na ka ekwensu baa gị ime. Fellow dear friends, before we can progress now, I want you to hit on the like button. Hit on the like button. Share this video. Make it go very viral. Make it go very, very viral. Share it. Subscribe to our channel if you have not. Because subscribe or click on the subscribe button. Or when you update immediately, you subscribe. You click that bell, that small bell with the black. You click here so that on our bell buy my video. You know what alert immediately. Because ihe a chọrọ ime tata dị oke mkpa. Ọkwa a chọrọ ịma dị oke mkpa. Igbo mụrụ nze m ọzọ, Igbo nwe m, Igbo na ndị nwe. Biko nụ, gbakọ n'ebe a, ana m ekele unu. Eji m aha Chukwu nwoke abịa ama, Chukwu okike abịa ama, wee bịakwute unu tata. Asị m ka udo dịrị unu, ndị niile na-achọ ihe ọma, ndị niile na-achọ nwere onwe, ndị niile na-achọ ịdị mma, ndị aka ha adịghị na mpụ na arụ. Asị m ka Chi okike ama gọzie unu, dobigekwa unu oke. Ebe ọ gbasara Onyendu anyị Maazị Nnamdi Kanu, anyị na-aga ọfọ na-ekpe na-ayọ Chi okike abịa ama ka ya gbaa ya ume, nye ahụ ike, nye ya ume na ndidi, obi ntachi obi eji nọrọ gbasi ọsọ a na njedebe. Ọ pụtakwanụ na enweghị ọkọ ya n'ahụ. Bikonu, Igbo mụrụ nze m ọzọ,
ihe anyị na-eme nke tata ọ dị ezigbo mkpa. Simon Ekpa anyị nọ na-eso nwayọọ nwayọọ ọ dịsị anyị na-eso nwayọọ nwayọọ anyị amaghị na ihe this guy ihe ndị DOS ma ihe ha hụrụ wee na-agba ọsọ. Bikonu bifo anyị aga nwanne anyị nwoke anyị nọ na-akpọba afọ ọjọọ bifo bikonu Chika dozie m bikonu biko ọ bụrụ na o nwekwa ife ọjọọ anyị mere gị Chika dozie m gbagharazie bikonu. O wee bụrụ gịnị bụ ihe a Simon Ekpa mere? Ele ihe bụ ihe a Simon Ekpa mere anyị chọrọ ka agba ya n'anwụ tata, ka agba ya n'anwụ tata, maka na ọ n'idigo ka anyị agba ya n'anwụ. O merụgo na mma, o merụgo nke onye nwee ihe ama. Simon Ekpa iwe na-eme ndị a ihe a niile all this while ha na-ebe even ime katago to the extent na even ndị ha maazị dị very confused, amaghị ebe ha na-aga agazi amaghị. Ngwala ekwezi anya na Nnamdi Kanu sị gị Simon, don't allow Satan to enter you. Ngwa ka apịazi ụlọ ore na asị the be. Do you know that really Simon Ekpa ihe niile after ọkwa niile Nnamdi Kanu mara Simon wee grab sie ike, wee grab sie ọkwa niile a mara ike, onye ndu mara ike, ihe niile na-eme dịka onye ma ihe ọ na-eme kwudosi ike, trust on natural forces, jidesie ya ike, nwa agrima ya okweghọ ka mmụọ ọjọọ baa ya ime. Unu amakwa na ndị DOS a bụ ndị mmụọ ọjọọ. Sọsọ ihe arụ ndị a na-akpa mmụọ ọjọọ dị ndị a n'ime. Ndị a ihe a ka Nnamdi Kanu na-ekwu maka ya. Unu amaghọ mmụọ ọjọọ ndị DOS ka ọ nọ na-ekwu maka ya ma unu amarọ. Ọ sị Simon ekwekwana ka mmụọ ọjọọ ndị a baa gị ime. That was what Onyendu ị gara ajọ gị ka ihe bụ mmụọ ọjọọ na-asị ya babu n'ime before. Don't allow Satan to enter you. Ọ maka those group of Satans ndị a. Ọ sị ekwekwana ka ndị a baa gị ime because check enu na mụ bụ Onyendu grant gị sị gị mebe ihe na-eme na ị na-eme ọfụma sị fụnwe gị onwebeghị mgbe nsị gị bịa soro ndị platform gị n'ihe onda nke Biafra nke IPOB mebe from that angle. Ọ na-abụ tipa na-aga ebe siri ike, ebe apịtị, ebe ihe siri ike, ọ na-abịa arụcha tipa ahụ etinye auxiliary gear, ọ ya bụ eru ebe apịtị auxiliary gear banye wee gafe atọpụ ihe a na ebe ihe siri ike nọrọ that side. Maka na afụgo ụmụ mpempe ụmụ mmụọ a onye mere mgbe ahụ Onyendu wee sị wee na-abara ndị na-azọ freedom na-ezu ihu ha ezu na-haide onwe ha otu a ka anyị esi mee ya nke nwa na Kuwait anyị nye gị paspọtụ. Onyendu wee na-aba, Onyendu amaghị na nke a bụ slave n'uru nọ na-atachiburu ya emere ya anya ụfụ. Especially ọ kachasị mgbe ahụ Onyendu bịara sị na anyị agaghịzi anabata ikpe isi, onweghị anyị enwe okpukperechi ụzọ atọ, okpukperechi ndị nna nna anyị ndị nke agbụrụ ndị Juu bụ Judaism na okpukperechi nke ndị ụka ewetara anyị. Okpukperechi nke ndị ụka ewetara anyị bụ nke ndị ụfọdụ na-arụtụ aka, mana Onyendu wee sị gị na okpukperechi nke ndị ahụ ndị ụka ndị ọcha wetara anyị a n'obodo niile ndị nabatagoro ya bụ ndị nwere mmụọ ịga n'ihu na-eji ya na-eme ka obodo ha baa ụba gaa n'ihu ọfụma, na ndị nke jidekwere omenala be ha kwa nwere mmụọ ịga n'ihu na-ejikwa mmụọ omenala ịga be ha na-agakwa n'ihu ọfụma. O wee mee ihe onyonyo dị iche iche wee sị gị nekwe ndị obodo dị otu a ha na-eme nke ha na-aga n'ihu, nekwe ndị obodo dị otu a ha na-eme nke ha na-aga n'ihu. Mana emechakwa nke ha na-aga n'ihu na ihe ndị ọcha wetara nkwa ebe ụmụ ihe a na-ewetakwa n'aka n'ihe ha ndị ọcha wetara. Kemgbe Onyendu pụrụ nwa uru wee chọọ ụzọ ịghasasị ihe niile Onyendu mere ruo ugbu a o wee sị na Onyendu na-asị asị na Onyendu so anyị na ọ gara Israel legitimately, mana na Onyendu zuru ezugo Israel na amaghị na ọ bịara ndị Israel amaghị na ọnọdụ ya na ọ na-ezo onwe ya ezo na ndị Israel anaghị ehepụ anyị
all this while and this anyị asị na ndị Israel na-enyere ya Onyendu na-asị anyị ma ihe mere Onyendu ji echi na ya Onyendu na the kind of kwe ha okwu okwu aha direct mana o kwuchara ihe niile kwuru na Onyendu na Onyendu ya akọwakwa ihe mere o ji sọsọ ya nwa ya akọwa ihe mere o ji asị anyị na Israel ya enyere aka Israel anya even na ka ọ gara ebe ahụ na Israel anabataghị ya. So ọkpọcha ndị niile ndị Okonu kọchara ndị nke akpọsị he even na nwanne m nwoke na Israel even na ha ihe aka kwuru na anabatara Onyendu mgbe ọ bịara Onyendu nke ahụ nọ na-agachakwa anyị nọ na-awọchi ọ na-eme broadcast na-agacha ma national televisions ya na Israeli politicians anọ na-enwe sittings anya na-awọchi ya. Nke ahụ abụghị ha na-ekwu no nke kazi njọ nke jọgburu delesigbo nke akwụ bụ na Onyendu gwachara ihe niile ọ gwara anyị ma mgbe ọ na-eme aga tọọ ya niile ma mgbe ọ gara Amerịka ọ na-agwa onye ọbụla na ihe mere ofu ihe kacha baa uru ofu ihe dị ọkpụrụkpụ so n'ihe ka mecha anyị ji achọ nzụrụ onwe ya anyị achọghị ije kpọọ isi n'ala maka na ndụ ịkpụ isi n'ala n'obodo niile na-akpụ isi n'ala anyị na-ahụ ka omume ha si adị. Ndị Alakụba omume ha niile anyị maka o si adị ihe niile ha na-achọ ụzọ gbuo mmadụ ma ihe niile n'ike ga-ekwe ha na nke anyị egbuo gị nwụrụ onweghị ihe niile a na-emere anya udo anya ọkụ ihe makwa na ya ka chi na-asa nwa uru wee were Chika Edozie wee jee gụọ na mmụọ Chika Edozie ma amazi ihe ọ na-eme ya ka m ji bido wee jụọ kedu ebe Chika Edozie anyị nọ ele ebe Chika Edozie ha nọ ka ebe edebere ya chi na-asa nwa uru na ụmụ agbara wee na mpempe ụmụ agbara wee mefuo ya ihu ma ihe ụfọdụ Chika Edozie ma akweghịzighị ịsọpọtụ na ihe arụrụ ana niile a na-eme efe ya jụ ọsọpọtụ bikọs ihe ahụgodo na ụmụ otu si anaghị enwe mkwudosi ike bịa na-agwa ụmụ Biafra ihe ike n'ihe onyonyo mbụ chi na-asa nwa uru mere na dis January o bụ ụzọ wee bịa ka unu fụ ndị okwu asị na ama ha na a na-efu n'ha ọfụma o bụ ụzọ si gị na na ha kpacha anya na ha anaghị abịa eme broadcast ọkwụcha nke sị gị na bikos ha agaghị abịa ime broadcast ahụ na onweghị ihe nwa ha ma ha abịa ikwu ọ bịa ghọta onwe ya ozugbo sị gị ma ọ bụghị na ọ na onwe ihe ama ikwu na ihe ha ekwu dịcha na ịmago na ịbụ nnọọ ha kpacha anya na Chika Edozie nkwa akpachakwa anya na ọ bụghị na ha amaghị ihe ya ekwu n'ofu just within 1 minute o kwuru na ha enweghị mọchị na ha ma ha ya abịa kwuo ma ha abịa gwa ụmụ Biafra because what ka ihe ya agwakwa na ụmụ Biafra no progress of course what are you doing underground gịnị before you go underground ghọrịcha nnọọ ndị mmadụ anyị na-aga court anyị na sponsor court oke o wee pụtakwa ebe ahụ wee sị gị na ndị na-aga ekpechitere Nnamdi Kanu ikpe na-achọzi ịtụ Nnamdi Kanu nga na-agwagwo ha ihe kọt a na-aga na ọwụ bullshit onweghị ihe na-apụta na ya agago ofu gị nwenekwa na asị na ọkọtụ Simon Lady start anyị na ọkọtụ ka anyị aga kọtụ na ya ahụ kọtụ Simon dị arụrụ ana kọtụ na ọsọsọ kọtụ ka anyị aga because na unu nọ na-arụ gị na Karowit unu na-asụpụ na akwụkwụ na-arụ kwụkwụ ihe niile unu na-arụ o wee bụzie ka chifere Onyendu wee ghọta nwetụezie nke kachasị wee m iwe n'ihe niile okwu bụ na ọ sị na Onyendu na ụmụnne ya ihe niile a na-arụ dasị ihe gbasara ma nga ọ nọ nnọọ ife ihe niile a na-arụ dị shrouded in secrecy na Onyendu ọ sị gị ma Onyendu na onwe ya bụ onye a na-azọ ọzọ ma ụmụnne ya na ya na-eme edocha dị mmadụ anya mechasị gị na ọhịa ka o ji debe adị imepe multiple front onye aga onye gị si jiri onye arụ ọrụ gị jiri onye arụ ọrụ that's na ọ kara ị na-eyuzu sọsọ ya wee na-arụ ọrụ ya bụba today aha ndị gwa anyị n'aka ndị na-akpụ isi na totally na-ekwe ha ka ụnụ na-akọndem ajimakọ atụgbuo na Onyendu na nga na-ekwe ya ebe ọ na-aga na-ekwe na ya ọ na-achọkwa ịtụ Onyendu nga okwu ofu ụlọ ikpe ahụ isi na ọwụ gị na-asụpọtụ Karowit ka unu na-ekpe na ọsọsọ ebe ahụ ka ihe a dị na ọwụ unu echefuru ndị ibe anyị na-anaghị echetakwana unu echefuru na ọsọ anyị na ọwụ ka ihe na-akpa ya political approach ka anyị eji wee mee ihe Onyendu ebe Onyendu na onwe ya agwa ihe niile Onyendu na-agwa anyị ọ chọzi na-atọ n'ihe against ihe niile Onyendu na-agwa anyị n'ọzọ political process Onyendu ejigbo ọnụ ya wee gwa anyị na anyị agafego anything diplomacy political approach because na ọnụ obodo zu ekwugwo ekpebigo na anyị enweghịzi
anyị na ha ama mkpa negotiate ihe gbasara Biafra. Ikwu ihe gbasara Biafra wa arụ ọ nọrọ Ikenga Uruagụ akpọkwala ya sị na ya nwabụ Chinasa gara Naijiria n'afọ gara aga, sị na Simon sị na obodo gwa ya bata ma ya na Chinasa Chika dozie ha. Now Ikenga Uruagụ mechara ịma onye nke ahụ enwechaghị kọntrol, o wee nara before na ọ bụrụ sị na o dị na nsogbu IPOB. Chinasa nwụrụ sị ya mba ị chọrọ ịkasịzi ọrụ anyị, ya kasị n'ọrụ anyị n'ihe niile anyị ihe eje declare kwa anyị ka Biafra. Ikenga onye nke ahụ nwere ihere ozugbo ote ha aka ozugbo batakwasị na ndị achere na ọpụgo na n'ọrụ ndị na-ewe ha nke ewude ma I'm back again. Back ahụ na again ka ọ nọ wee nawa Naijiria jirizie ndị escort ndị Naijiria nọsọ anyị gbabara ọsọ. Simon Ekpa nọsị na onye na-asaboteji anyị bụ onye bifo asị mba na Simon enweghị egbe okwe na egbe ofu Simon ahụ enwe egbe ka ha nọkọtasị na onye na-egbuzi ndị be anyị. Nke jọbụdere ozugbo nkakwụ bụ nke nwa mụ na ya nọ tata onye na-asị mee hapụ ya na Simon egbuchala ndị be anyị. Ọ na-egbu onye mụ na ya nọ n'akụkụ sị ya kedu ihe ị eji wee prove na Simon egbuo ndị bụ o gbuola nwanne gị? Hapụ ya, Simon egbuola, o gbuola nwanne gị? O gburu mma gị ka o gburu mpa gị? Simon emeela nka ele ihe ahụ o mere. Ihe niile Simon mere ọkwa maka na okweghị ka mmụọ ọjọọ unu baa ya ime, ọkwa okweghị ka unu ọ bụ mmụọ ọjọọ baa ya ime. Only that is also ihe ọjọọ mere. Ihe niile Onyendu kwuru, Onyendu sị anyị mba na-achọghị ka ndị be anyị bụrụ ndị na-akpụ isi n'ala. Unu tọn ọsị n'uche ka ndị be anyị bụrụ ndị na-akpụ isi n'ala. Ọ bụrụ na unu achọgo n'imepe na agitation nke unu, ọkwa mgbe Onyendu mekọtara fụ na ihe anyị n'ụwa zuru ike na-emebu mgbe ahụ anyị nọ na masọb na ihe anyị n'ụwa zuru ike dị ka ọ na-azị agacha ka esi kwuo ya, Onyendu wee bido IPOB. Ngịnwa ọ bụrụ na ihe a na-emezi na IPOB adịghị bidoziere nke gị ihe nọ na under his platform mewe ihe anụ Nelly zuzuwere mgbe ahụ. Nelly kwuru ike ihe ahụ zuzuwere mgbe ahụ ka ihe abịazi mewe ebe a na na nke akwa nke ọzọkwa idokwa Biafra wa arụ the name abomination ka ịtọnkwa tata sị na anyị ekpe isi n'ala na Israel anaghị ehepụ gị na ndị ịbụ na ndị kwesịrị ihepụ gị na kịta ka anyị ebido ka achọwa ha. Ya ka nke nwa bụ anụmanụ nwa sị na ọ gara akwụkwọ asị na ọwụ gị na ohewa ọha gị ka ọ gị ọha gị na-asị ya kedu ihe ị na-elo, ọ gịnị ka ị na-elo chukwudo ihe a dị ele ihe ị na-elo. He bịara ime preaching Israel, and he was even claiming to, if you go to profile, he details in here a teacher, a this, a that. In fact, I'm about going for my masters. Masters, they can aga. Empty barrels, they say, always make the highest noise. That you come to write, yes, you are only at least having been in the 4 walls of secondary school and eventually university. Of course, you should be lettered. Does that make you an intelligent person? Are you so hallowing yourself and magnifying your intellectual capacity? You this, that, and Abba. That Israel did not. How come you claim you are very lettered and you are very learned? You don't know the terms and conditions of external interference as somebody, a state able signatory, go private to international charters, which states that there should be no interference, no direct interference to other sovereign powers. That the territorial sovereignty of each state should be recognized and should be respected so dutifully. Now you're expecting Israel to just come. Israel can come down. Israel will come down after our processes. Ndị gụrụ akwụkwọ na-eme ihe ndị itiboribo na-eme ihe ndị itiboribo nke kazi njọ bụ na ndị nke bụ ndị isi na-achọzi ịbịa duwe ndị isi ndị dị self ka ha dị even more enlightened. Israel anaghị enyere anyị aka, onye bụ anyị aka ka anyị chọwazie ndị na-akpụ isi n'ala, ndị na-akpụ isi n'ala, onye ọbụla ya enye anyị Biafra ya. Eleghị ndị na-akpụ isi n'ala megoro gị kemgbe iji bụrụ mmadụ.
Simon Simon egbu Simon abụ Simon maka Simon ekwe ka mmụọ ọjọọ unu baa ya ime ọkwa ka unu abụ mmụọ ọjọọ baa ya ime unu ewesị Simon must surrender ọ na-surrender platform ya n'ụdị na gịnị unu etekiri unu oath n'ụdị na gịnị nke unu dịzi more powerful than Onyendu. Unu did more powerful than Onyendu that instituted the body, that accepted you into the body, and allowed Simon to operate and have his platform. And he now tell you that I have anointed Simon. But Simon, as Onyendu, I'm now taking the place of Onyendu. Be careful of these demons. And the day Simon Onyendu passed the power of the sonship or stewardship to Simon, their level of bitterness, especially Chinas and one slave Fuji, is connected. Then he began to show it a different. You see, US money and Onyendu. Now it's step Onyendu. Yes, why now? Someone must not go to now Onyendu or take it out of Guinea, the code of conduct, not sign a code of conduct. Maketa and the US now because the US with the highest policy making board. So now even Onyendu before take a step must tell the US. Oh yeah, Kuro. Onyendu before take a step where seeking the concept of DOS. But that you have indicted yourself. Honorable DOS John why Tata Onyendu must take permission from Onyendu. It must pass through the table of the DOS. So and on mail like that on how I call this one. Can you say Kunis turn there where Nuna Onyendu Siga Kenya to kidnap Onyendu? I couldn't man will pack in a maybe. No, this is the Mando Bull one uncle. Onyendu to the table of DOS, I hope was the awkward that day. Onyendu got Kenya, they kidnap where on all 8 days. Unama Mata Tunama Potosi me. Okay. Uno and I say Onyendu. He didn't Onyendu everything Onyendu ever stood for. These people are going against it. China say what is that? Because the first broadcast in January. Una condemn us politicians, sir. Imaguna here and the politicians, sir. For the hand we were not the betrayer because here one no Onyendu, me home no Onyendu, and then I take on Kenji, ma boku half one K boy state. Where course na hego. They were my way. Now this boy, in fact, no not serious. Mono for this nonsense. No, not serious. Nekwenda na be an okay. I had the whole serious. No Onyendu na bia. Onyendu na agaku. Na escort. Na the escort to Nigeria. Escort onye kam Ike Guru Aguji. He condemn. Okay, your arrangement. Chinasa can do that. No, your arrangement because this thing will catch a chick. I don't had the some of these things. So, no arrangement again. You can't go around and gazi with convoy. And they were case, I analyze the situation. So, Biafra. Didn't name the whole job Biafra. Okay. And they, in my case, analyze to Onyendu. Fine boy has a Jesus escort to Nigeria. Convoy Nigeria again with a fleet of cars. Even you go behind you to indicate your cartel, Lucia Agazi with escort. Which why your cartel may go indict already before saying that I go to you escort to Agazi. So how I don't go your Odogu game? How don't go Odogu game? How do you how with them? Ndini Onyendu gwa agibo ndini na ndi Biafra eze hana your people na aruzi iwe batale sa emba ka kwusi na condemn politicians na this politicians na as sponsor and as support toge Onyendu we go ahead and we should have nothing to do with Nigerian politicians because they are all the same. Given how goes here today, you want to now re-educate us. Ono kasemalo you chena ya maronye bo
mba anyị agakwana that side ị na-condemn ndị na-ewepụta obi ha na-asọpọtụ anyị na biko na onye ọbụla anyị ama ka esi criticize nda ihe ọbụla ikwu na public because ndị mecha ihe na they feel betrayed na ha na-efeel very bad ha na-asọpọtụ gị bifo anyị ma na gị na ha ụlọ ha ebe na na-ebunye gị ike na ndị nke asịkwa na Chinasakazi Ifeanyị capital oil the same capital oil ị na-achọ ka anyị hapụkwa condemn now. The same capital oil Nnamdi Kanu wepụtara his time wee mee video bịa life si na this man ụwa ajọ ekperima ajọ onye ajọ mmụọ n'otu a ka o si ebuere afọ ya si na Nnamdi Kanu arụgbo mgbe onye ndu na-ekwu ihe onye ndu afụgo ihe na-eme mana ọ maghị exactly how the whole thing is going to press because Caro White na capital oil na-arụ Caro White akpọrọgokwa Ikenga Uruagụ rụnye ya na capital oil mana ma ajụkwa gị Benjamin Madubugu ikponyekwara afa na vidio emekwa na Jenụwarị si das ndị cartel ndị na-emete Biafra ọfụma kedụzi ka Benjamin Madubugu si yuzuzi Nigerian security Nigerian convoy escort Nigerian convoy na-ebuzi Benjamin Madubugu o jikwara aka abịa mee threat against Simon na during the election na Simon mee mistakes ọ na-akwụsị ya na ọ na-ebu from n'ofi Abuja abata ọ na-ebugoro ndị amị oyi ebu nna m kwe mana isi adịghị mma because some the kind of things in a self na-eme ka ndị mmadụ na-afụkwu n'isi because you can't even cover up your evil well. You will even go the way to even indict yourself the more. Benjamin Mabu nya ndị gị na ha bụ ndị ezigbo mmadụ ka ị na-ekwu na and there will happen to be Metusela nakwa Nigeria too ka na-agbapụkwa mba na-agbapụsikwa mba ike o kedu ka o si bụrụ sọsọ ndị nọ na your cartel ndị nọ na your DOS nọ na Nigeria na-aba mba na-egosi their face steadily ma onye ebuchikwa ha na-egosi their face steadily eme sit at home onye ebuchi ya na onye ihe akụkụ ndị ihu ndị police a na-eme video you see nobody is sitting at home onye ebuchi batakwa echi dị na onye ebuchi eme program iwe sị na Simon egbukpọla ndị mmadụ osisi sit at home wee na-egbukpọsị ndị mmadụ ichefuka na unu emekwala vidio mgbe asịsị sit at home si nobody sitting at home Biafrans are going their normal way na isi na Simon is brutalizing ndị mmadụ Simon is forcing ndị mmadụ ma ofu ọnụ gị akwa onye anụmanụ nọ na program na-ajụ Maazị Simon Ekpa ajụjụ the other day how is it working? What is your indices that this thing is working? Where could we the other video? The indices is there. It's you that don't have any indices to say that it's not working. Had it been that Simon happened unu na-agbara ego maybe also unu eweta nke of course Simon enweela the ground ọ bụ na ọ chọrọ iri ego obi ke one call na disturb you every day of course ọ dị mbụbụrụ onye nkụ his assets unu amago assets ya since 2015 abụghị Finland abụrụ ebe anyị nakọta mmadụ declare fourth asset fake asset very clear. Apart from that good unu na-afụ onye nke iberibe mụ na ya nọ tata Simon ya ọ na-claim ọ na-aghọrọ unu ihe niile ahụ nke a ihe niile ahụ stage ngwa bịa na-eme video Simon bịa ka efu ebe ya na president prime minister ndị Finland nọ ngwa bịa na-ekwe video Simon na prime minister ndị Finland na egwuregwu mekwa ebe ya nọ n'ọfịs ngwa na-ekwe ebe security men ọ bụkwa afọ nsị a unu na-eme aga security men mmadụ one na Europe ka ya afụ during like normal DSS of the country the national security forces enye ha bodyguards anaga say we nobody is nobody agwụna si na onye egbu unu ga Finland na-egbu unu na-agago mba na ije na Ikenga ha si mba anyị na-abata dị unu agazi kedu ife na-eme unu nọkọta mmadụ abịa na-agba machi aka nwanza na-ere ọkụ oche nọ na ha mmanụ unu agazi unu kwesịrị ije nna Mohammed Abas you want to force us into your ikpe isi na ana ịmago na ọ ya adịrọ mee the ship agafego gị eri mgbe tete akwụpụgo gị n'ọkụ
akwụpụgo gị n'ọkụ ọ bụrụ nsekwe mba yatago ihe niile ahụ enyi onye ndu kwuchara why o ji bụrụ ihe ahụ niile ka ị chọrọ destroy every damn thing that we don't have any business with politicians ịbịa gosi anyị criticize na politicians ndị na-support gị anyị ma na na-support gị but not IPOB ndị na-arụ with you are working with them after all ka ezigbo ife na-arụ na Europe n'Asia ebe nọ ọ nwere ihe niile wụ nọ cheap way ka ị na-agụ ka chekụzie ha ije ere anyị wee nara ndị a wee biwe large life oke afụfụ agwụla gị ike ndụ afụfụ agwụla gị ike nụ our agitation bụ ihe unu ji emezi onwe unu arụbanye onwe unu into Nigerian politics mpejima ọrụbago onwe ya from unu Ikenga ọrụbago onwe ya kwụọ na-agwazi gị na ha nwere political ambition unu jizi anyị wee na-agbara treasure ndị ajọ mmụọ onye ndu si Simon ya gbanarịkwa unu onye ndu anyị na gị bidoro ihe a si Simon ka ị na-emezi don't worry Simon bịa na ka Ismail ya Simon doesn't need your platform. Had it been Simon, so you people would have caged him. But look at it. That's why in life we don't need cold people. And it didn't do Barhana always walk. Abosagi oko. Imana dragon. Now you can cover it. You can cover your traces. The more you try to cover them, the more you expose yourself. Oh, no, you gotta we take it back. I'm gonna with Yakubu go on. Oh, for no guy can you say politicians I not condemn many of them. Our people, you the video, make us video the no. Our people are not our enemy. Our people are not our enemy. Our people are not our enemy. Not our people. Jonathan that anchored the program tried to shift the attention or the game back. Jonathan was because don't try to make Israel your enemy. Jonathan that was anchoring, Jonathan was anchoring the program. Don't try to make this thing look like we are hating it on Israel. Because he didn't share with that idea. That's why today Jonathan is not sharing that idea. But unfortunately, his hands are tied. Because Simon Onyendu, he has been made to understand that Simon Onyendu. And this man has also hypnotized a lot of these people. Of course. Because so more go cheap also nothing more. And we have cheap to start. That's why you are not seeing Chikadozem addressing you, because Chikadozem is the head of the Directorate of State. Oh yeah, man, Kelly a kefie you here, but I am no Pia the guy Adju. Usroha call one deal. Came down the guy more at the town. He don't want to. The thing they may ferry. He go Gaziro at the Yamma, Navas at the Yamma. Fake to one madu, fake to Adju. They lured him into this. That's the truth. Because he now forgot to Chika. He go quadro the other. A fenya Adju. Commit, yeah, before I have to go committed. Fellow Biafrans, is Bondibo, Omo Biafra. You should not be angry that I'm using. I think this particular address is important. I use my dialect. Yes, because some people from my side in Akwa Ibom, they are so deceived by saying south, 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 south. We are Igbos. I Bondibo. I not Igbo Ike. Yes. So Anama. So we need to make others also feel among. So this is it. That is the story cut short. That is the long and short of this story. Simon Eba. Onyendu si ekwekwana ka mmụọ ọjọọ baa gị ime.
Chineke na mmụọ gị na ya na-arụkwa n'ọrụ wee nyere gị aka ikweghị ka mmụọ ọjọọ DOS wee baa gị ime. Ọ bụrụ na mmụọ ọjọọ DOS baa gị ime na nwezikwa ihe ọzọ anyị ma anyị na-ekwu maka Biafra, ọ ga-akwala bidat. Biko jidesie ka iji ekwekwana ka mmụọ ọjọọ baa gị ime. Ịma na at the earlier stage I wanted to like mediate. Mgbe m bịa fụ mba na udo ada eme ma ime dị udo, you just buy trouble. Because you will be seated on a keg of gunpowder on the long run. You would have realized that this is what you have done to yourself. So, jide ka iji. Onye asị ya jide ka oji, ọ onye na-eme nke ọma. Igosi ha, everything they want to use blackmail because they don't have any way forward. They just don't want to also see another person progressing. They don't want to, because they want people to still see them as their DOS are working, DOS are wise. So let them continue working on their underground. Mommy Rose said that this is the underground grave. So Mommy Rose will explain better on that side. I go on my own side. So ekenem unu Biafra. Ndị niile na-agba mbọ iso na mgbasa ozi a. Ndị na-aba emekwa ihe onyonyo a atụsa ya. Biko gaa n'ihu. Ndị adịghị mbụ na-emebu na-atụsa, biko tụsanụ. Ka ndị a na-eri ụrụ ha n'ọnụ. Tụsanụ, gbasaa na ozi ọma. Ọ bụrụ na ị votubeghị ihe gbasara election a, biko votuo. Ọ dịkwa n'izi. Ọ dị izi. Oru ha na ịchọ ime ya before. Very simple. Isi onwe gị passport with your phone. You book special passport mba with your phone. Sere go phone get the port. Sere like that. Ozugbo sere screenshot ya. I screenshot ha ni the light. Ọ na-arụzi 1 MB. Ọ dịzie light. Then also ebe ahụ save na your file, your file. You get back, you share that share symbol. You click on that share symbol. Then it's cool. We from kedere drive. Keba header drive. Then you send the net email driver. He put it there. Then our link you mother send the guy to the election. You click that link. Everywhere email already. Click that link. Or gawaze. But only the password email. It's password email. Then ojo go small box here na ebe. Ojo go na kwad give email a chọrọ email the voting. You click it no gala side a. You gawaze aga. Side abagoze. Then if there's another stage, maybe you feel with the other things. Ebe ajụrụ gị continent, ide Africa, Mobile Africa ka ị nọ. Ọ bụrụ na Nigeria ka ị nọ bụ the country, ajụọ gị ka country ọ na Africa, ide Nigeria. Ajụzie gị phone number of code, country code. Ide ịga ebe Nigeria nọ, is through a option ebe Nigeria nọ. Because we click ebe Nigeria nọ, that country code automatically abanye there, which is +234. In case ọ bụ na Africa ka ị nọ, ọ bụ na Nigeria ka m ji eme example. Then you go there, you click that country code there. So they get your phone number. Remember the video with 080 mba. You go put anything but 0. After 0, the next numbers ki video there. He teaches there. You go my age, give my any nature. They will make every nwoke or every one Calvin needed like that in our. So the information nina he feel accurate. He has an abba or once one hand. The no one buy a so get in the picture. He click.